viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana na ugochitubelu na Oraifite, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa mmiri ebi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ God is God. Wee kwuo na Chukwu bụ Chukwu. Na o nwere ihe ọbụla ga-eme ka Chukwu gharazie ịbụ Chukwu. Ọ bụrụ ọkwanụ site n'otuto gị nwa, ma ọ bụ ikwupụta ya ga-eme ka ọ bụrụ Chukwu. Whether ma ikwupụtara ya ma ọ bụ na ikwupụtara ya, Chukwu bụ Chukwu. Chukwu bụ the unmovable mover, the creator of the entire universe. Onye ike niile si n'aka ya abịa, onye ji aka ya wee dịrị, onye nwere mbido, nwere njedebe, onwere nna, onwere nna. Chukwu bụ naanị otu, ọnụzụ ebe niile. Onye abụ ihe niile si n'aka ya wee pụta. Apart from him, we can do nothing. Onye aka na-akpọ Chukwu, because they nwere obere chi ndị ọzọ, mana nke a bụ dị karịsịa. Onye ngwụgba, Chukwu okike pụrụ ime ihe niile. Ihe niile si n'ime ya, ike niile si n'ime ya. Onye a bụ Chukwu. Ama na o nwere ndị kwenyere na sị na Chukwu adịrọ, maka na ha ghọtara how things work. You can't build anything on nothing. So Chukwu bụ Chukwu. Onye ka anyị bịa. Mana before we dive into today's lecture, important announcement. Echefuna na anyị in the month of December. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are, all over the world. This time Saturday, everybody and I join our chum of all my now na temple. N'isi ụtụtụ ejego m na temple chụọ aja ka ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. Etu aka isi eme ya ụbọchị ọbụla. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri kpee ile ọma n'aha mmadụ. Bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebu mesara aka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. So before we dive into today's lecture, I'm not interested in so na nyabacha. But no one had to do when Nankusia. Mom, nature can balance a million. Chat me on WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Now let's proceed. Get a can you come here? I be a member I can call Wallagi Hikosema. Na na screen gị ga-afọ numbers ndị a ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button na-eshare our administration ka Chukwu okike pụrụ ime ihe niile gozie gị ma gozibiga gị oke. Abịara m n'ebe a ka nkọwalụ gị, we are living in a world where atheists believe is all over the space and internet. But I'm here to tell you na abụrụ taa ka ọ dịbalụ. Enwego ọtụtụ ndị mmadụ in many past millennia ndị na-confess, na-propagate, na-ekwu na Chukwu adịrọ. They are denying the existence of God, telling you na ihe niile nọkọta jiri aka ya dịrị. I can tell you na ọ bụrụ eziokwu with the facts and figures. I'm here to tell you that in creation you can never build anything on nothing. Ihe ọbụla nwere action nwere equal reaction. Now, for the fact that they are Chukwu anya does not mean no draw. Makare nwere so many other things in may exist in this gross material world. They are for anya, but they exist. You can only feel it, feel their presence. But if you are open-minded, often you may hear breeze, gentle breeze. You want to keep anya go away for breeze anya. Unless you know dust breeze, get a body again. But on a normal, you may janya for breeze. You may janya for the energy, the oxygen or carbon dioxide, but they exist.
nwere so many things na-eme exist jiri anya gị afụ ya mana ha na-eme exist whether ma ị chọrọ ma ọ bụ chọrọ ikwe ma ọ bụ na ị chọrọ ikwe. So Chukwu na-eme exist mana ime eji anya gị fụ ya. Enwere reason kpata na ime eji anya gị ufu chi nke ukwuu a. Reason bụ your origin. Mmadụ ama afụwo ihe karịrị origin ya. Chukwu bụ divine. Yes. So we human beings are just a spark of love of God. A spirit jam. Yes, you're just tip, yes, of the iceberg. So human being is just far, far, far below of whom Chukwu is. Therefore, human being ama na Chukwu na-eme exist because not the beyond their origin. Chukwu okike is in a realm nwere ike ịkpọ the divine throne, but because Chukwu divinity. Chukwu abụrụ mmadụ originated from the spirit germs out of the obi ebere Chukwu. So mmadụ nwere origin ebe o bidoro as a spirit germs. We developed from the spirit realm, and we cannot mature irrespective of how holy and perfect you are. The most you can achieve is to become conscious spirit, nothing more, nothing less. Because they look about their paradise. N'ogige ụmụ mmụọ ndị ọdịna kpọọ ya n'ụwa mmụọ. Those n'ogige ụmụ mmụọ wee ebe mmadụ mere originate from. But because of the proximity of that particular spiritual realm, mmadụ nọ the unconscious of your existence. Now Chukwu okike in his infinite mercy thought it wise to send human being far away from the proximity of the spirit world, because radiation from his throne of divinity stretches down to the throne of the spirits. Maka na uche Chukwu na-eme na this from the throne of the spirit to the throne of divinity. Uche Chukwu na-eme the radiation from the divinity radiates down to the spirit world. Why anyị ji wee nọrọ n'ụwa mmadụ na-eme ihe sọrọ anyị bụ na the radiation from divinity is not coming down to this gross material. Therefore, because in the proximity of divinity, you will be forced to comply. And once you have negative objection and you are no longer conforming with the radiation of the divine rays, you will be expunged. The words we call akụkọ etu esi wee chụpụ ekwensu n'oge nke aṅụrị. Etu anwa ka o si wee dị. That allegorical story in the Bible, yes. We are told na castred out demon Lucifer from the throne of the light. So, and he moved down to gross material world, the throne of the dark region, the gross material world. The only form of light in this gross material world is the sun, the fire element, the sun element is what is energizing here. But in the throne of the light, the radiation from Chukwu Okike energize all. So therefore, no evil can stand there. So human being originated from the spirit of the world or the spirit realm. But if human being, because of is there unconscious, Chukwu can now allow human being to move down, far away from the throne of grace, now to the gross material world, where man will have freedom to strive for what is noble and mature. It's only when you mature as a human spirit,
you will be able to withstand the vibration and radiation of the light. So at that point, he had really perfect. He will weak, immature. He will stand the vibration for the light. And that is one way mad back. So mad amaje to the throne carrier. So that is why when they cannot comprehend whom God is, whom Chukwu is. Chukwu is far away beyond human comprehension. Yes. So the thing is that just fed idea. The only way you can have a higher knowledge of what is happening in the throne of grace is if you are a higher avatar. You are a higher being. You are a Messiah. Yes. You are here on earth because of intercession and prayers of their ancestors or other help, cry for help from your race, and the prayer is hard, and that's why you were permitted from the higher realm you are, and you were permitted to be here on earth for evangelism. I can tell you, no one will know what how name operate. The originality is beyond the human spirit. Those people are messiahs, and that name from generation to generation. Yes, even in the world we are living now, we still have few messiahs across the globe. So those people are direct intervention. Either the person came to this world because of direct intervention of the light region. Yes, direct intervention from the sun, direct intervention from the water element, or direct intervention of the other higher realms. So that is one of the reasons why the person was allowed to come. And at the completion of his work, the person will still go back to the throne of his originality. What I'm saying is that to let man now understand is that an entity of power from the throne of grace or throne of the primordials can be permitted to come to this world to serve their people, his people. And that is like when we had about special envoy. Like everybody can help when needed. They solicit for Obodo Kaha. Case station has special envoy. So what I can tell you then, well, some envoys from the higher realms beyond the world of the spirit that are here. And once they accept to be here, they will be permitted to wear the earthly clock because they can't function here without the flesh and blood. So when they come, they subject themselves to the law of nature. Meaning that once they come, they will take flesh and dwell among the people. However, they are here to set their footprint in leadership quality and set some record straight. They are here as messiahs to help their people. So but what I want to tell you is that Mane will the unmovable mover, the creator of the whole universe that created the entire universe. He is called Chukwu in Igbo language. In India call him Bagwa. So what am I saying in essence? And the other languages call him so many other names. But not name will the unmovable mover on everything mandated from him. He's the one that gave man mandate to go dominate and rule. So human being can further creating because it's just the half spark of Chukwu Miherine. But Chukwu Miherine is the organigram of every creation. So let me stop here. If you have any question in today's lecture or you want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike na Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile.
obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessing of Chukwu be with you all now and forevermore. Ya gazie.